Come take a boy. Boy, not for come with him. Oh, yeah, I'm ready to do the band way. Can look at on somewhere. Go call me him, man. Hello. Hello, Sammy. Sammy, I'll go work again of me. Oh, Imana Camboy. One boon you see book at the anatabem. I try me cook was so much marble. Manakita because had to go to more, had to more. Cake on no way him. Call me here, sir, getting stress. Cowarm can not own one. What to know if now go work a camp? Oh? It's not for 4 million. It's not 400. Hey! 4 million naira. Oh yeah, you just would do what was that Harry? A day, Maria, and I swag. Eh, one day we had a nanya. Because you were at no come. As you be, can you also do Zamuka? Kake, Casey, where men be here. Eh, see, I'm here. Would you open his teacher? You're a woman, I could attack you, Bonnie. Oh, the one, they are 100. I'm not sure. Oh, Madame, as it would be. Oh, 4 million naira. A one can I? Why not an aqua? Now, we'll go here and this go. Oh! I've been a bench. Hi. Papa, my chop on any farm. I told him in a tata. Get it in Gano. Get it, Kevin, and not your bidding. Oh, I didn't chom, who gave job the apple. Bieba, we're all know who dressing to know the apple. Young Bico. Get it, Gabo. Make a 4 million naira. 4 million naira, and the bad news, it's a good room in here. Go to him upon Western, Robin America for 4 million naira, and get CB apple. I want to not chance ever more job than I will be my young Bico. What a maga. And get you 4 million naira, also. 4 million naira cake was also. Papa was also. Neither good thing. I want to line the come. Or I can have 4 million naira. In fact, or I can have 100 million naira. Or you're dressing not Nancy be poor, like a 4 million naira. Papa Bico. Don't do Rico. I chose a make a cocoa also. Bico. I told me to drop that there. So what the 4 million saucer? 4 million cake or saucer? 4 million. Hello, Sama. Sama. Yes. Biko. Amecha. Acha come food them. What the month? One dollar. Amecha. Bye. 4 million. Ezogo. Biko iwo akarina. Oh. Asiamu. Amam ya nwa mara Bagibu tu. Ebu omi iwe. Eni emis. Oh. Biko. Eba mbo kwa ya naba. Oh. Do. Fire the answer. Aghọtara m ife niile kọwa ife ikwu dị mma. Daalụ. Aga m enebanye anya ma ọ na nnarụ. Daalụ eziokwu. Mana ọgọ ka ekwenu maka ego m. Ego gịnị? Kedu ego nke ọ? Ntụtụ ego a nwa m gwara ka.
onye bụ ife nwa bụ ego na-apụ okwu. Hey Samuel, kisi nwe ụdị aka ntagide a. Ndị ọzọ ọgụ fa na-abụ apụta otu a obere ụlọ dị otu a etiti onye rụọ ọrụpụ ụlọ elu bụlụ ọkwụta ekene eze bụ ife n'aka ọnụfeta obodo oyibo nke ma ya dịdị iche. Ọ bụrụ chọọchị ife o wenata ka iche ịbịa n'ala anyị ihe afụkwu ya. Ọ bụ na o wetara ya na ihe anụzi ịnụzi na ọ be nna ya ka ọ nọ nwere agwaza m ife a be nna ya ka ọ nọ onwere na-achụ ya achụ nnekwu ihe ba n'ime ụlọ. Ọ bụrụ na-ewetara ego a na ihe anụzi ịnụzi na ọgịrịdụ anaghị ya ayọ. Ọkwa ịnụrụ ife ọ na-ekwu. Ọ bụ na ị ziri m bịa okwu anụ mama abịarụ esi na m anara akwanye ego ọkwa ka m kwanyere ego ugwu ka m ji wee bịa narụ mkparị niile biko eziokwu iwu ha dị n'ọkụ hatie mmụọ ịma ụmụ nwaanyị na ọnụ ọjọọ ha etinye ya n'ọrụ biko na-agwụ okwu ọya chere ka m na-agwụ okwu enwere iwe ime biko. oke ọgụ anọ m ife niile ekwu anabataghị ya mana ife m chọrọ ime ka ịghọta bụ gwa ada gị nwaanyị ya weta m ego m ma ọ bụ na ọ chọrọ ka anyị ka ọnụnụ di na nwunye anyị gaba n'ihu ya wetarụ m ego m. Ego aha dị m mkpa, ego aha dị m ezigbo mkpa, ma m enwetaghị ego aha onye atakwana m ụta ihe m ga-eme. Aga m eme ife dị egwu onye atakwana m ụta onye atana m ụta anabago m. Nwere ife ihe eme ego ụdị aka ntagide inwedo agbazina m ife ọgwụ na ọbịa ebe ọkwado ka lọya iche ọnụ o jikwa ego were aka chichichi gbuo onwe ya ihe ji ma ya kara chọnchọ ife a nke tiwere onye ka ọ chi bịa welu ya bịa welu ọnụzi ihe aghalụ gịnị ka emedi ife nwa a na-eme n'ihu rapụ maka biko ịnọ na-ahị ya gịnị ka na-ayọla ya alụsị gị na nwere ife eje nwere ife ọ na-eje rapụ ife a dịka ọ na-amaja Agata, I'm a venture actually. Get a Katakan tabu. Doesn't that mean what I say? Mentere. Mano, one name the fair. Oh, one never more going to have a pebble. I'm not on the cabo, my phone. Agata, don't want to go so far. What's your man again alone, eh? And what's your man again alone, eh? The one is in it. You will keep him careful now. I forgot Runanga. I forgot without one. She didn't listen to him night. Because you're black, I know nothing that we have more than I'm Bamang. Oh, we just the white church. White church has not. And then on Niagara, when I told you, oh, my bitch, I couldn't come, me chalk, I turned it. I will keep it up with no more because I got to go. Okay, no, you will have 4 jobs. I just laugh. You will have 4 jobs. And when it's not a Malay, or Master, I go to. You could never. You will be already. It's all of me. More. One, Banny Major Black Alaba. I'll come in to get far. Oh, go. Oh, no more. Martin. Kaya na isirang gina mo. Naman ako kiba mama binuno mo. Nani aka nwunye m. Ọ dị ememe na Igbo. Kọwara m ihe nke a pụtara. Ọ bụrụ na enwe m ike ịjụ, kedu onye bụ nwoke ibe ya? Lee, nwoke nwaanyị Agata, ozu ọdụ ogologo. Nwoke ibe m. Aghọtala ihe ị na-ekwu. Kedu ihe bụ na Agata bụ nwoke ibe ya? Na ịma na otego m bịara akwụ ụgwọ isi nwaanyị. Nụrụ ya. Eri mgbe ọnwa. Enwebere ife m fụrụ. Anụbe m tii, anụbe m yo. Ọtụba atụ nke o ji amụ amụ. Ana enwebere ebe nne ejebere efego nne enu fe n'ala.
njiwa eziokwu na-awụ nnyaa ajekwuru dọkịta gwara amụ na nwa ya wepụrụ nwa n'anya Adam na akpa nwa ya anụ na-ewere sị m adaka n'ọnụ enwe mụọ matu nwụrọ. Agata, ị nụrụ ihe dị gị kwuru, ọ bụ eziokwu bụ ihe dị gị kwuru na ijere tee ime si na emebi akpa nwa ọ bụ ezie? Ọkwanụ mama dufee m ụzọ. Mama nke ole bịa nwoke m gbadokwu ya ebe a dịkwa abụ m nwụkwa ji dị ya nụkwa mama ya ihe adịghị ukwu ọ bụ ezie ka ọ bụ asị ọ ihe m chọrọ ịma ịsabụ ihe m jụrụ ị na-asị na ọmụma dufuru kedu ihe adịghị ukwu ọ bụ ezie ka ọ bụ asị? Onye ji iku nwa nwa ji iku nwa ọ nabanụ nwa ihe ya ekwu n'ime okwu ekwuchara na kpube nsogbu adịrọ mama mma anụ kama na ọ bụrụ na dibịa gbara m n'afa na gụwa ya wepụta obi mee m ụdị efe a lesi m adaga na anụ enwe gbaa m 442 ma ọ bụrụ ndị gbagaba ma okwe mma anụ dị nta nkio ihe atụjọrọ ya atụjọ onye ya anụ ọkwa gị mebi ọkwa gị zuru ije ndị ọkwa soro gị tere ime mmanụ ọkpọrọ m afa bịa kpọrọ ya chikwu okwu mebisi ha niile nke nwa ịfụnanya ihe anụ na-agwa akpụnya n'ọnụ kwa dadarịda were ya na-agụ egwu si wurenụ nwayọọ rachọ federal ka o zuoro anyị nri na-ajụ o nweziri ihe bara uru ọ kpọrọ nwoke na nwoke ịdị ya ka ịbụ okpokoro ka ịbụ o nwere ihe ọzọ ya akpọziri onwe nwe anụ onye gị na ya nọ bụ ịkwa na mgbo nwe ihe ọzọ gwa were nwayọọ ji anụ ya asụọ n'oyibo ihe a na-asụọ n'igbo ịma si n'ihu pụọ. Papa di kwampa, mama di kwampa, nesinula, hana bodimpa. Ene ni kwana noa, esinaki. Ene ni kwana wanemo, esi papagi. Ife papagi baragi, wanemo naya. Ife nagi yogi, wanemo naya. Makana nkita wanyi zuru, onata kwa wa. Chelo kambia, chelo kawata. Inakowa na ụgwọ ọnwa niile a na-akwụ gị n'eri ị na-adị akwụnye ya n'obe ego mama gị. Chelukwa, gịnị ka ikwu kịta kwa obe ego mama m? Kebụ gosi wee bụrụ ife ọjọọ ọrụzi nne m ka ọ bụ nye nwa ọmụmụ ọmụnwa na anụ gị gbaga ntị enyedebe ndị taa wee ruo echi ego niile afọ ị na-akwụnye n'obe ego mama gị ije iwee weta fancha asịrọkwa gị wefọ iweta fancha niile iwebata ya n'ime ebe a ọ bụrụ na ị mere otu afọ nne ụdị agwa m na-akpaso gị ya tụje ka nsịkwanụ mgbe ọbụla m ga-agwa gị ka ị nyere m aka ka ị weta ego anyị ga-eji wee na-edozi ezinụlọ anyị ife na-agwa m bụ na ego adịrọ mana chaligodi ka njụka emego kedu ka o si wee dị gị nnọọ kama gị efechapụ ifele niile dị m n'anya ego na-enye nne m ise m na njekwa ụlọ akụ
ego a niile n'oge gịnịkwanụ ọrụ nne m ka ọ bụ nwoke na-ekwu maka nkịta ọrụ nne m ọrụ onye nwa m agwụgwọ gị na ọbụ nwa na oge akwụkwọrọ m ego mgbe m ji kpọbata gị bịa m inwedebe enufe nkwu bịa m ntị ọfụma inwedebe tata na echi ka ije weta ego niile afọ webata ya n'ụlọ ebe ahụ imere ya achọrọ m ịfụ ọkpa gị a na be m ọzọ ịnụrụ ife nkwu ka ọ dị onye ike ife na-emezi ịmụ nwa ịchọzi ịfụ ọba mbe gị maka ego onekwanụ ka eji na-eme nwoke anụ na obere ya ọ na-abakasị mba na-aba ego one dị ka a na-akọ maka ihe a mana nne m ka na-enyekwanụ nwoke ọzọ ụmụ nwaanyị ibe m nwekwana ụmụ nwoke fa na-adị na-enye mana nke ewere m ego nye nne m nwata m ife nye n'ụwa na-eme ka nna ya ṅụrịa rapụ isi ike chefu ajọ omume letakwa nọ nna gị a nọtalụ nne gị gee nna gị ntị n'okwu dị ya n'ọnụ a gee ideju na ntị ka ị mara ife a chọrọ ikwu ihe niile m chọpụtara bụ na ị na-ese oke ihe osisi ị na-aṅụ oke mmanya mgbe ọ dị n'ọbara gị ihe niile akpatara iji aya oke ọrịa ihe ndị a ga-akwụsị maka ndụ gị biko nwanne m nwaanyị nyere m aka ka ị kwụsị ya ịṅụ ihe ndị a na ịṅụ oke mmanya maka ndụ ya dibịa oyibo daalụ anụgo m ife ikwu m ga-agba mbọ ka ike m ra fụ na ọ kwụsịrị ụmụ ife ndị a niile ma nke osisi ma nke ọnwụnwụ m ga-agba mbọ fụ na ọ kwụsịrị ụnụ gbada ala ebe niile ma ga-anara ọgwụ kaba ahụ kwụchaa ụgwọ ụnụ kwụfọrọ nye m ego a m na-adị na-akwụnye n'ọba ego gị ka m were n'ọba ị na-asị m na ịghọta ife m na-akọ ana m asịsị latin nye m ego ka nnọba dị m biko ego gị na-agwakwuru agbakasị ala na-apụ ala ego gịnị ka anyị na-ekwu maka ya ọ gịnị ka nlesi gị mama agbakọrọ m ya ọfụma ife m kwụnye n'ọba ego gị bụ 390,000 naira nye m ya ihe mgbada emerakwana ị na-agba onye bụ iji ile efe mmụmụ ọnwa wee bịaba isi na ego ole 390,000 naira sisọ mama isi na ọsọsọ mama ife m na-achọ ịgwa gị bụ na ị ghọrọ idebego m etetego m n'ụla amụrụgwo m anya kịta dị ka azụ maka na ọma mmanụ ka nne nwaanyị ga-esi wee gwa nwatakịrị nwa agbọghọ mụtara amụta na-etinye ego n'ọba ego ya di m chọọ ime ife si m nweta ego nsị a na m enwere ego ị na-achọ itisara m ezinụlọ nke aka m mana ị nọbe di gị ma mama nkwa omume nye m ego ka nna kwuru dị m biko ana m ayọ gị ayọ o kedu ife bụ 390,000 naira n'ife m mekọrọ gị n'ụwa isiri ihe 390,000 naira ke risiti m ya isi kom risiti iji nne gị iji kwụ m ụgwọ olibego ihe achị mana ọ bụrụ izikọrọ m risiti ka ọ dị mama ị ga-enyerekarị m ego ahụ mama ị ga-enye m ego ahụ dịka m na-agwa gị kịta abụghị esi wee mee maka na mmụọ ọrụ ahụ gị tisile ntị n'obodo a na-atitekwa ebe nna ya mmụọ dịla pọsịbụ ihe enye m ego m Unrealistic malicious. No. Ya kibe join ya line. Kita palachapụ ya ebe ahụ. Mana mbalaba anyị na anyị ụlọ orike. Soma na azaza chanwe. Ibe chi na ebido. Anyị akwa eju ugbo ka ọkwa nke nọ na na-eme ị na-ebe mbọ. Anyị kwa eju n'ubi je kọkọ ọdụ echi. Ị ma na ọka mmadụ imechiri ọnụ. Onye esi apụ apụ ka mma. China ife na-achọ ịgwa ịbụ na taa abụrụ Children's Day. Ndị okenye na-ekwu okwu ekuzi na ngọzi ebe apụ. Ọ dị ife na-achọ ikwu bụ n'ihe enye na tarị na ego anụ na ọka mma ọma nwere ego so nwanne m ndị nwaanyị nke ọzọ wee nọrọ n'ụlọ. Mama bịa nye m ego. Mama nye m ego nke nna achịbe ego.
di mama. Nke na ebe a na-akwụgharị kamgbe. Udo adịkwa. Onwe feme. Nne nke bụ eziokwu. Dadro. Ana m eche nnukwu oke echiche. Oke echiche kwa. Efi na-echezi maka ya biko. Nya. Oke mgba ndị ori a nara m ụgbọala m yakwu ahụ wee jee ụlọ ọgwụ wee nata nwebụ ofu mkpụrụ onye dego n'ụlọ wee sị m ka imelụ ka maka ụgbọala gị ezuo. Ifu gị ife na-agwa gị kamgbe. Nna agwa gị ọ dịka na-agwa gị ajọ ihe. O si na ntị nke aba, o si na nke anụ apụọ. Ife na-agwa gị ka onye ichelu ka ọ bịa ebe anụ bịa fụ gị. O nwere ofu mkpụrụ onye gị na-adị na mma. Ị gaa na be gị n'ezinụlọ gị, o nwere ofu mkpụrụ onye gị na-adị na mma. Ị gaa na ụmụnna gị, o nwere ofu onye gị na-adị na mma. Adịzi ekwu n'obodo gị ka onye ịchọ ka ọ bịa ebe anụ bịa fụ gị. Nne nke bụ eziokwu. Kịta ka m fụ eziokwu n'ife ndị a niile na-agwa m oke mgbe. Ijiri m okwu gị niile kpọrọ ife. Mụrụ m n'ọnwa onwe m ka m na-egbu. Nche na ife ọma ka m na-eme n'ọnwa m, ama m na egbugo m onwe m. Nene. Ka o si wee dị. Onye dibịa oyibo si n'ọwụ ọya na-aya bụ maka oke ịṅụ mmanya na ịsa Igbo ise ya na-ese ese na-ese. Ọwụ ya bụ nsogbu m. Hey. Ọ ka gị mma na-emegharị, onna. Ọ ka gị mma na-emegharị. Nne, biko, asị nka m yọọ gị. Biko gbaghara. Iji m chukwu ayọ gị. Biko gbaghara m. Mmemme nwunye ọzọ. Ibere m. Biko gbaghara. Ezigbo nwunye. Biko merụ m ebe. Nwanyị. Onye ka mbụ kama? Ndị na-esekpụrụ anya. Onye ka mbụ? Nne n'anya. Site tata gaba n'ụlọ a, mmagba isi okwu gaba isi. Ihe owuli kwuru n'ụlọ a bụ ihe m ga-eme. Dị m biko, aka aga n'ebe a o. Gị nwaka bụ onye isi ezinụlọ. N'ihi nke a, ihe ọ bụla ikwu bụ ife ya eme n'ezinụlọ. Ọ kwesịrị na m bụ onye isi ezinụlọ. Nya ihe ọbụla m kwuru bụ ihe ga-eme. Ya ka m na-agwa gị na mụnwa na-ekwu nke a na ihe ọbụla i kwuru n'ụlọ a tata. Nya ana m enye gị ya n'ụdị na okwu ọbụla i kwuru bụ ihe a ga-eme n'ụlọ a. Ife ọbụla i kwuru bụ ife a ga-eme. Biko, ka ebe m mebido si ebido. Mazị m ebe m na-ebido. Nsogbu adịrị ya. Obi bụ m so ụtọ na ị na-ekwu etu a. Ebe anyị ebidogodi bụ na ime ka gị na nwanne gị nwoke ibekwe dị n'udo. Nsogbu adịrị. Ife kwuru ka m ga-eme. O ezigbo nwaanyị. Nwunye m ọma. Ọmalịcha m. Aka ugo m.
kwụsịa isi ebulu onye mesịa ọya afụkwu ịma sọtata ịma ife chi ya bụ ife ọbụla imere n'ụwa ọya kweso gị o metalụ buru